onwe m bụ onye a kpọrọ aha kenye ọrụ izisa ozi. Ọ na-enye emerụ nwa azụ maka ya. Eziokwu ka m na-ekwu, anaghị m atụ asị. Abụrụ m ndị ọgọ mmụọ onye nkụzi nke okwukwe na nke eziokwu ahụ. N'ihi ya, n'ebe niile, achọrọ m ka mmadụ niile were nsọpụrụ chilie aka n'elu n'ekpere, n'ebu iwe na ọnụma n'obi. Okwu nke osebluwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Luku dere. Yesu gwara ụmụazụ ya, enwere otu ọgaranya akọrọ na nwaodibo ya n'ala akụnụba ya n'iyi. Ọ kpọrọ nwaodibo ahụ jụwa ya sị, gịnị bụ ihe a m na-anụ banyere gị? Kọrọ m otu isi eme n'ụba m, n'ihi na ị gaghị agbakwara m odibo ọzọ. Nwaodibo ahụ ekwuo n'obi ya sị, ugbu a nna m ukwu na-achọ ịchụ m n'ọrụ. Olee ihe m ga-eme? Ike
igwu ala adịghị m, ihere ga-eme m ịrịọ arịrịọ. Aha, amatala m ihe m ga-eme ka e wee nwee ndị ga-anabata m n'ụlọ mgbe a chụpụrụ m n'ọrụ. O wee kpọọ ndị niile ji nna ya ukwu ụgwọ n'otu n'otu. Ọ jụọ onye nke mbụ, ụgwọ gịnị ka iji nna m ukwu? Ọza, ugu karama mmanụ. Nwaodibo ahụ wee sị ya, ngwa, were akwụkwọ gị ọsịsọ degharịa ya 100 karama ise. Ọ bịakwa jụọ onye nke ọzọ, ụgwọ gịnị ka iji? Ọza, ụgwọ 100 akpa ọka. Nwaodibo ahụ asị ya, ngwa, degharịa ya 10 akpa ọka 8. Ọgaranya ahụ toro nwaodibo arụrụ ala maka ọgụgụ isi ya. N'ihi gịnị? N'ihi na ụmụ ụwa nke a na-agba mbọ n'ihe nke ụwa karịa ụmụ nke ìhè si agba mbọ n'ihe nke ụwa ọzọ. Ana m agwa unu, werenụ akụ na ụba rụrụ arụ nke ụwa nwetara onwe unu ndị enyi, ka ọ ga-abụ mgbe ọbụla akụ nke ụwa ga-agwụ, wee kpọbata unu n'ụlọ obibi nke dị ebighị ebi. Onye ọbụla enwere ike ịtụkwasị obi n'ihe ntakịrị, enwekwara ike ịtụkwasị ya obi n'ihe buru ibu. Onye ọbụla na-ekwesịghị ntụkwasị obi n'ihe ntakịrị ekwesịghịkwa ntụkwasị obi n'ihe buru ibu. Ọ bụrụ na ị kwesịghị ntụkwasị obi na akụnụba nke ụwa rụrụ arụ, kedu ka ị ga-esi ekwesị ntụkwasị obi na nke ahụ bụ ezi akụnụba? Ọ bụrụ na ị kwesịghị ntụkwasị obi n'ihe na-abụghị nke gị, kedu ka a ga-esi tụkwasị gị obi n'ihe bụ nke aka gị? Odibo anaghị abụ ohu nna ukwu abụọ. Ma ọ bụghị m na ọ kpọrọ nke mbụ asị, hụ nke abụọ n'anya. Ọ bụrụ na ọ na-asọpụrụ nke mbụ, ji nke abụọ na-akpa ọchị. Unu enweghị ike ịbụ ohu Chineke na ohu ego. Oziọma ka Onyenwe anyị. Oto dịrị ya eso. Ya n'ụbọchị taa bụ ụka nke 15 n'oge na-adanyeghị n'emume. Anyị hụrụ oziọma ụka wepụtara anyị taa, oziọma Luk isi nke 16. Yesu Kristi kụziri nkụzi, were ihe a na-akpọ ilu wee kụzie nkụzi. Anyị nụrụ gbasara akụkọ ọ kọrọ gbasara nwaodibo na-ekwesịghị ntụkwasị obi, the parable of the unjust steward. Anyị maara na Yesu ji okwu ndị a o kwuru taa na-akụziri anyị ihe nke mmụọ. So what we have listened to has more of spiritual lessons than physical lessons. Ọ bụ ha sọsọ etu esi edokọwa akụnụba ka Yesu na-akụzi. Enwere ihe ndị ọzọ Yesu na-arụtụ aka, bụ ihe anyị ga-eji n'aka wee laa n'ụbọchị taa. Ọ bụ na anyị lee anya otu ya bụ akụkọ si gaa, amaghị m otu o si metụ unu n'obi.
a kọrọ anyị gbasara nwa odibo a bịara kọrọ nna ya okwu, which means somebody must have been a whistleblower. Kedu ihe whistleblower? Onye na-agba ama. So ọ dị mma mmadụ ịwụ a whistleblower ka anyị bido n'ebe ahụ. Ụfọdụ mege taa, ụfọdụ na-eme taa. Ọ dị mma mmadụ ịwụ a whistleblower. Yeah, because that's being a whistleblower. You are being prophetic in what you are. Oh, ihu ihe ọjọọ gị mee gịnị? Gị gbaa ya oshi. Unu aghọta ihe m na-ekwu? Ihu ihe ọjọọ gị mee gịnị? Gị gbaa ya ochi. Mana ụfọdụ n'ime ya anaghị aghọta ya ọfụma. N'ụlọ enwere ofu parish ebe ha nọ na-arụ ụlọ fada. Ha gbachaa onye ego, emechaa lọnchị na-ebute ego anwa, aga zụta zinc eji akụ gbamgbam n'ụlọ fada. Ụbọchị ahụ ebutere zinc ahụ eru n'abalị, ụmụaka ga mee gịnị? Gbuo ya bụ zinc. Ofu onye hụrụ ụmụaka ahụ abịazie gbaa ama. Unu na-aghọta ihe m na-ekwu? Maka na m na-ajụ unu sị, is it okay to be a whistleblower? Unu na-asị m gịnị? Ya, bịa gbaa ama sị lekwe gazie nyocha wee chọpụtazi ụmụaka bịara buo zinc eji arụ ụlọ fada. Ewere ndị uwe ojii gaa mee gịnị? Nwụkọrọ ha niile. Mana gewenụ ntị, mgbe ejizi ndị uwe ojii nwụkọrọ ha niile kpọga ha Owerri, asịsị ndị ụka bịanụ ahụnanụ zinc unu ga-abịa ka unu nye statement. Ndị ụka gbakọ sị, anyị achọghị ime ka ọ bụrụ case. Ihe anyị ma onye buru zinc anyị mekwe gịnị? Ị wụrụ Faraday in charge of that station, ele ihe ị ga-eme? So ha gazie ga bụrụ zinc ha, onye bụ zinc ha butere ha zinc ha, onye haziri osi ga-alọghachikwe na that village, isn't it? Then ọ lọghachi na that village, ele anyị ọ ga-eji ele onye gbara ya ama? That's the problem. Mana ọ nakwa ha anyị nwa ịbụ whistleblowers. Ihu ihe ọjọọ emere gịnị? Don't cover your eyes. Gbaa ihe ọjọọ gịnị? Oshi. Unu anụ ihe m na-ekwu? So onye a abịaziri kọrọ nna ya ukwu sị, lekwa ihe anyị hụrụ nwa odibo a mege. And then nna ya ukwu abịa hụ na actually this servant was lining his pockets with the master's wealth and then squandering his master's wealth. Then nna ya ukwu akpọ ya sị, anụna m ihe megenụ. Now you can no longer be my servant. So anyị na-agụ akwụkwọ nsọ akọ akụkọ gbasara master and servant. Who does the master represent? Ekwuo nna okwu, onye ka nna okwu nọchiri anya ya? Achọrọ m ịnụ olu unu. Chineke akwụ ya? Nwa odibo a, onye ka ọ nọchiri anya ya? Unu kwetere kwete n'ọwa anyị niile etosiri ịkụrụ n'aka na nke anwa. So what we are looking at right now is a story about us. This servant represented all of us. So achọrọ m ka onye ọbụla n'ime anyị hụta onwe ya n'ebe nwa odibo a nọ. So mgbe a bịara kọrọ nwa odibo a sị, you are no longer going to serve. Achụọ ya n'ọrụ. Gịnị ka o mere? Ka ma ọ ga-esekpuru ala sị nna ya ukwu biko gbaghara. Gịnị ka o mere? Ya agazie sị, for me to survive, I have to be very clever. Ọ ga-akpọwazie ndị niile ji nna ya ukwu ụgwọ. Nke ọ kpọrọ jụọ, ego ole ka iji nna m ukwu? Ikwu ego ole ọwụ ya eme otu esi eme na Nigeria? Ọ sị gị mba, degharịa ya. Maka na mgbe anyị nọ n'ụlọ, ị ga-aga zụọ ihe maka parish.
onye na-ede receipt na-achọ ide receipt ya jụwa gị fara ego ole ka ị chọrọ ka m dee gị na-ajụzi sị ọwụ ele ihe mere na o ji asị gị ego ole ka ị chọrọ ka m dee. He wants to inflate the price for you so that you gain out of that. So ihe nwa odibo a mere ọ sị onye ji nna ya okwu ụgwọ ọ bụrụ na onye a ji 100 million ya sị mba kagbuo dee sọsọ 50. Onye nke ọzọ ya sị mba kagbuo dee something dị lower than ihe iji. Emechazie nna ya ukwu amara ihe o mere. Ebe azi ka Yesu nọ meghe anyị niile anya. A sị na nna ukwu bịara too nwa odibo a. Nwa odibo arụrụ ala. Nna ya ukwu bịara mee gịnị? Too ya. The master praised the dishonest steward. Because of what? Unu gwa m. Onye asị ọ sị because of ọrụ arụ ala onye kwoto ya. Why did the master praise the dishonest steward? Did he praise him for his dishonesty? Did he praise him for telling lies? Maka na ihe nwa odibo a gara aga mee wụ ihe niile Amos gwara anyị n'ihe ọgụ nke mbụ sanye eme na irigbu mmadụ ibe anyị irigbuo mmadụ ibe gị n'uru. Ọhịa ọ gara aga mee mana ihe tozi ịtụnanya wụ how the master was praising this servant. Why was the master praising this servant? Because of what? He was clever. So if you look into the English translation today, look into the English translation. The master praised the servant because of what? Prudence. Prudence can use. Or because of his dishonesty. Bear that in mind. So here na ebe a na-akọwara anyị bụ a story of someone who is in crisis. Someone who is in what? Crisis. That's why he was panicking. Ozugbo ha gwara ya na ọrụ ga-agwụla. Ọ ma na ndụ ya emene gịnị abịala n'isi njedebe. Maka na in a very small town like the town of Jesus, akụkọ agazuole na onye a gwuru nna ya ukwu wayo. So enweghị onye ọzọ ga-enye ya ọrụ. Enwekwana ihe dị ka unemployment benefit. Enweghị ihe dị ka insurance. So ma na ndụ ya emene gịnị agwụla. That is a story of someone who was in crisis. Mmadụ ole n'ime anyị ebe a nọbụrụla in crisis before? Welie aka gị elu. Have you experienced crisis before in your life? We deal with crisis every day. Na m jụ unu gịnị bụ crisis? Kedu ihe ị ga-ekwu? What is crisis? Mgbe anyị na-asị mmadụ nọ in crisis. The nation is in crisis. Universities are in crisis. What does crisis mean? Ọgba aghara ọhịa a na-ekwu. Mana ọ bụrụ na anyị lewe anya wee okwu a na-akpọ crisis, lewe ya anya from its etymology, ya wee otu esi nweta ya wee okwu a na-akpọ crisis. It came from the Greek word crisis. Crisis. And what does crisis mean? Crisis means a time of decision, a time of judgment, and the ability to distinguish between one thing and the other. That is crisis from the Greek. So ọ bụrụ na ilewe anya na akwụkwọ nsọ, especially na akwụkwọ agba ọhụụ in the New Testament, Jesus has always been presented as judgment, God's decision. So ọ bụrụ na ile anya okwu mbụ Yesu kwuru mgbe e mechara ya mmiri Chukwu, ihe ọ bụla gwa ndị mmadụ, repent and believe in the gospel. So Jesus being the judgment of God means for you and me that anyị niile na-ebi ndụ anyị on a daily basis. And we come to situations in our lives in which we have to distinguish between one thing or the other. Obi gị ga na-agwa gị sị ka m mee ihe a. Obi gị nke ọzọ na-agwa gị sị ga emekwele ihe a. Do you experience that or not? Unu na-aghọta ihe m na-ekwu?
kwa ụbọchị mụ na unu na-abịa in a situation where our conscience ga-agwa anyị emekwela ihe a, obi gị nke ọzọ na-agwa gị sị mee ya. N'ime ụzọ ihe abụọ ịma nke wụ ihe ị ga-eme imechaa ya, akọ na uche ga-eme gịnị atawa gị ụta. You start feeling guilty, and that guilt comes when you make the wrong choice. Unu aghọta ihe m na-ekwu? Akọ na uche gị ga-ebido tawa gị ụta mgbe na mgbe ọbụla ị mere ihe ọjọọ. Ọsọkwa gị gaa ṅụọ mmanya, ịṅụchakwa mmanya na-egbu gị, ime ihe ọjọọ, akọ na uche gị ga-eme gịnị ga-ata gị ụta. You must always hear the voice of conscience. So that's what we are looking at here. And na-agwa anyị na Christ a anyị na-efe wụ somebody you have to make a choice. There is no complacency in the spiritual life. Either it is Jesus or it is not. Unu aghọta ihe m na-ekwu? O wee bụrụzi n'ọnọdụ a ka nwaodibo a hụrụ onwe ya. Then it came to a point where we started listening to what he was saying. Mgbe a gwara ya na ọ gaghị arụzi ọrụ, mgbe ahụ ka ọ bịara gbanwuo ya n'anya. He came to a point in his life where he was awakened. Ebe a ka ọ nọzi gbaa onwe ya ochie, ihe a na-akpọ self-assessment. Ọ sị, ele ihe m ga-eme, ejighị m ike m ji eme gịnị arụ ọrụ. Ihere ga-emekwenụ m ịga mee gịnị ga yọwa ayịyọ. He was telling himself the truth. He was actually accepting his situation, while at the same time making a very honest assessment of himself. He was physically weak and morally weak. O jighị ike o ji arụ ọrụ, ihere agaghị ekwekwe n'ime gịnị ịga yọọ ayịyọ. That was one of the reasons why the master was praising this guy. He was able to do a perfect self-assessment. Oge ụfọdụ mụ na unu na-agwa onwe anyị asị. Many a time we live the lie, we are unable to do what we call this self-assessment. Ọ dị ka onye nọ in the habit of maybe eru n'ụtụtụ French toast, eru n'ehihie hot dog, eru n'abalị Big Mac, ihe ahụ ọ na-eri every day. Papa ya na-eti, mama ya na-eti, ọ sị na ya nwetago onwe ya, otu aka ọ ga-esi megide ya until one day gbim enwe heart attack. One day gbim enwe stroke. Mgbe ahụ ka ọ ga-agbahụ onye ahụ n'anya. So with this story then, the Bible is inviting us to this process that this steward has gone through. Inyocha akọ na uche. Inyocha akọ na uche happens in the confession we go. Onye ọbụla n'ime anyị na-eje nkwupụta mgbe niile, you are doing what we call self-assessment. Anyị na-agwa onwe anyị gịnị eziokwu. Don't live the lie. Always tell yourself the truth. When you tell yourself the truth, that is when you can make this decision we are talking about. And the third thing we learned from this servant was, oge ọ bịara agba onwe ya ochie mara ihe ọ ga-eme, he decided to act immediately. Even though what he decided to do was immoral, but Jesus is also drawing from that ability to examine yourself and then take the right step, which is a spiritual journey. Na mgbe na mgbe ọbụla anyị ma ebe o ji anyị n'olu, anyị must, by virtue of nke anyị ji bụrụ ndị otu Kristi, must take a step. Kedu ihe m na-ekwu ihe a? Maka na oge ụfọdụ it can be very late. E nwere onye ga-anụ n'ụ, ọ naghị aga mass, ọ naghị aga confession, ọ naghị anata oriri, ya na mmadụ niile nọ n'ụgwọ. Enweghị ọbụla gbasara ihe nke mmụọ ọ na-aga. Obi ya niile na-agwakwa ya sị, get right with God and postpone. Get right with God and postpone. Time must come when we have to take a step. Ohe oziọma a na-agwa anyị taa. Now this servant saw his situation, ọ hapụghị onwe ya na that situation ọ hụrụ onwe ya, he took a step. So today again becomes a day for us to do
some kind of self-examination. Maka na oziọma, mgbe a na-agụcha oziọma taa, a sị no one can serve two masters. Either gị họrọ ofu ma ọ jụ nke ọzọ, ma ọ gị họrọ nke ọzọ jụ nke ọzọ. And Jesus was saying that, referring to himself. In our relationship with God, either it is God or not. Don't postpone anything ị tosiri ime ka gị na Chineke dị na mma. Ana m arụ n'ụlọ ọgwụ, so I nwere one day m tetere n'ụra, phone missed calls nọ na my phone 15. Mgbe m bịara anya, ọ bụrụ ndị nọọsụ nọ n'ụlọ ọgwụ na-akpọ. O wee bụrụ na enwere nwaanyị si na a ga-akpọrịrị ya fada. Unfortunately for her, the husband died. The husband nwere heart attack. Then akpọrọzie the husband bịa n'ụlọ ọgwụ. Eru na cat lab ye code. He coded in the cat lab, and then they pronounced him in the cat lab. A na-akwadozi ka ebupụ onye nwụrụ anwụ buga ya to morgue hospital. Nwunye ya akụrụ kọọ n'isi ma a na-akpọta ha fada na aga ebupụ di ya. So everybody was just like, where are you? Where are you? Please come. Please come. So I have to go. Mgbe m rutere ebe ahụ, nwaanyị anọ na-eru uju, ezigbo uju. Ọ na-asị m biko, enwe ihe ọla m ga-eme, because she was concerned about the salvation of her husband. Ọ sị ihe ọla m ga-eme ekpere nwoke ekpere ka Chineke nabata ya na mmee. Ọ bịa kọwaziere m, for the past 15 years, ọ na-agwa nwoke a ka anyị gaa mass ọjụ. Nothing. Every day ọrụ. He was a landscaper. Ọ na-arụ rụkwuo na Sunday. This woman na-akpọ ya every day. Confession ọ dịghị aga. Mass ọ dịghị aga. Prayer life completely gone. Ọ sị m biko, enwe ihe ọla m ga-eme ekpere nwoke ekpere ka Chineke nabata ya. And I was just like looking. This man may have been thinking, okay, oge ga-eru mgbe m ga-eme ihe ndị a niile. But that time never came for him. Sacramento maka ndị dị ndụ, ọ bụghị maka ndị nwụrụ anwụ. So otu ahụ ọ nwụrụ na enweghị ọzọ, I can never be of any use for him. Only between him and God was ihe nọ at that time. And that's the reason why I'm asking us to pay attention to what Jesus is asking of us. So when you begin to think about yourself, what this gospel is asking of us is to begin to take action. Based on where you are, if your prayer life is down, fix it. If you're not in good relations with everybody, try and see what you can do to fix it. If you're not receiving Holy Communion, do what you can so as to follow others to receive communion. Whatever is going on for you that is preventing you to be at right with God, today's parable is asking you, take action. Don't postpone. Ọ ihe Chineke gwara anyị taa site na ilulu a Yesu Kristi tụrụ anyị. It is either God or not. Onye nwere ntị ya mee gịnị ya nọrọ. Udo dịrị unu niile. Ekwe m n'otu Chineke na-adị ike niile. Ihe ndị ma na-ahụ anya na ndị na-anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Yesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya mụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị, siri n'eluigwe gbadata, ka were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. O bidoro n'ụbọchị nke ịtọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ gọrọ n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwenụ na-enye ndụ, onye sitere na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-etogodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ.
ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ọzọ ga-abịanụ. Amen. Ekpere ke ndị kwerenụ. Ụmụnne m hụrụ n'anya, ka anyị were umeala gbakwute Chineke n'ime ekpere ke ndị kwere na ka anyị yọọ ya maka mkpa anyị niile, mkpa nke obodo na mkpa nke ụwa niile. Sọ gị, o Chineke nna, bụ onye inye aka. Sọ gị, o Chineke nna, bụ onye nwere. Sọ gị, o Chineke nna, bụ onye inye aka m. Sọ gị, o Chineke nna, bụ onye nwere. Maka ndị niile na-eso ụzọ Kristi, ka Chineke sachaa ma zọpụta ha n'ime oke ọchịchọ, ka ha were ịhụnanya na-efe ya n'ihe niile. Anyị arịọ gị dị nwere. Sọ gị bụ onye nwere. Sọ gị bụ onye inye aka. Sọ gị bụ onye ndumo na. Sọ gị bụ onye ndu. Maka ndị ọchịchị mba na obodo dị iche iche n'ụwa, ka ha were ikpe nkwụmọtọ na ebere na-achị. Anyị arịọ gị dị nwere. Sọ gị bụ onye nwere. Sọ gị bụ onye inye aka. Sọ gị bụ dịbọ nna. Sọ gị bụ onye ndu. Maka ndị na-arụ ọrụ ịkụzi nkụzi nke okwukwe, ka okwukwe ha siwanye ike site n'eziokwu nke ha na-akụzi. Anyị arịọ gị dị nwere. Sọ gị bụ onye nwere nna. Sọ gị bụ onye inye aka. Sọ gị bụ Chimo nna m. Sọ gị bụ onye ndu. Maka ndị nne na nna, ndị nkụzi nke okwukwe na ndị okenye niile, ka anyị na-eme omume kwesịrị ntụkwasị obi dị ka anyị si tụ anya n'aka ụmụ anyị. Anyị arịọ gị dị nwere. Sọ gị bụ Chimoma. Sọ gị bụ onye nwere nna. Sọ gị bụ onye inye aka. Sọ gị bụ onye ndu. Maka ndị otu ọgbakọ anyị na St. Eugene, ka anyị na-emesapụ aka n'iji oge anyị, onyinye anyị na akụ na ụba anyị na-arụrụ Chineke ọrụ. Anyị arịọ gị dị nwere. Sọ gị bụ Chimo. Sọ gị bụ onye inye aka. Sọ gị bụ onye ndumo. Sọ gị bụ onye ndu. Maka mkpụrụ obi ndị nọ na pọgatrị, ka Chukwu were ngọzi sitere n'ekpere na ọpịpịa anyị mere ha ebere, ọ kachasị ndị niile anyị na-echeta na ajamas taa. Anyị arịọ gị dị nwere. Sọ gị bụ onye Chineke nna. Sọ gị bụ onye inye aka. Sọ gị bụ onye ndumo. Chimo. Sọ gị bụ onye ndu. O Chineke ji ike niile, ịhụnanya ị nwere n'ebe anyị nọ karịrị akarị. Ewezuga gị, enweghị ihe anyị pụrụ imenụ n'ime ndụ anyị. Biko nara arịrịọ niile nke anyị rụnyere gị n'ekpere ke ndị kwere na mezuoro anyị karịa ka anyị yọrọ gị n'ekpere ugbu a. Anyị ji okwe wee na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Amen. Hymn number 58.
ebuka, Chineke onye kere mmadụ, amara ya ebuka onye. Amara ya ebuka, Chineke onye kere mmadụ, amara ya ebuka. Onye kere mmadụ, amara ebuka. Onye anyị ji na-eme ọnụ, amara. Ọdụpụta okpere anya zo, amara. Ewo papa m, Chineke onye kere mmadụ. Ọ dị mma dị njọ, ekwerewo m, aga m agbaba n'ime Chineke. Kedu ihe m ga-enye gị Chineke, ọma mma mma zuru ahụ? Kedu ihe m ga-emere Chineke? Ọ bụ onye ga-akọchasị ya ọma Chineke? Ọma ka m jiri bịa na-eruwo Chineke, abụ otito ka m jiri bịa o. Eze Chukwu soro m na-eto ya o. Ọ dị mma soro m tobe ya. Ọ dị mma ndị nke Chineke bi ya nuwo kọrọnụ n'elu ụwa o. Anya Chineke ka anyị soro m too Chukwu mmadụ na-embekọrọ gị. Ọ na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka m bekọrọ gị. Ọkwa ịzara m Chineke o ezigwe o abụ otito. Abụ otito ya mma. O Chineke dị mma, ebube gị n'ọma. Ihe o mere m, ihe o mere m, ihe ọ na-emere m, ọnụ m apụghị ịkọ ya. Ọ bụ ọrịa ọ gwara m, ahụike o nyere m, ihe ọ na-emere m, ọnụ m apụghị ịkọ ya. Mere soro m na-eto ya, eto ya. Ọ dị mma soro m tobe ya. Ndị nke Chineke bi ya duo, ana m akọrọ ọnụ ihe Chukwu mere m n'ebe nọ. Ịhụnanya dị soro m too Chukwu mmadụ na-emekọrọ gị. Eleghị anya n'azụ ime mkpa m ka m bekọrọ gị. Ọkwa ịzara m Chineke o ezigwe o abụ otito. Chukwu nna m abụ otito. O Chineke edem kpọọ ya ome mma, kpọọ ya ome mma, kpọọ ya ome mma, kpọọ ya ome mma ka na-agwọ ọrịa. Kpọọ ya ome mma, kpọọ ya ome mma ebube Damascus. Kpọọ ya ome mma kpọọ ya ome mma gụdagburu igwe. Kpọọ ya ome mma le kpọọ ya ome mma kpọọ ya ome mma kpọọ ya ome mma kpọọ ya ome mma kpọrọ m ya Chineke dị mma, ụzọ na-agbanwe nwoke obiọma. Chineke dị mma kpọrọ m ya onye na-agwọ ọrịa. Kpọrọ m ya nwoke obiọma o. Chineke dị mma kpọrọ m ya cheta obiasi ike. Kpọrọ m Jizọs nwoke obiọma.
Chineke dị mma. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya omemma. A na-akpọ ya oge ụtọgburu agụ. Eze ụwa niile a na-akpọ ya. Onye ọma omemma onye na-eme mma eze ụwa a na-akpọ ya onye ọma ọkwa ọrịa onye na-eme mma eze ụwa. Aleluya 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 Yawa na ụmụnna m ka aja mụ na unu bụrụ ihe ga-amasị Chineke nna ji ike niile nara nụ. Onye nwe anyị na-arịọ mee ka aja nke anyị na-achụnyere gị bụ aja nke kpochapụrụ mmehie ụwa niile n'ebe nchụaja nke obe, sachapụ mmehie anyị niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na nzọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị:
Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka anyị doo onye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ m nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ m nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, were mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Yesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Haleluya. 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 Amen. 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 Ụmụnna, ka anyị were n'ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, oziru aha gị, ọchịchị gị bịa, ime uche gị n'ụwa, esi ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga, dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nrọ anyị, ma zọpụta anyị n'ajọ ife.
Zọpụta anyị, anyị na-arịọ gị o sepụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Peace be with you. Peace be with you. Peace be with you. Peace be with you. Leenụ nwa atụrụ nke Chukwu. Leenụ dị nwe na Yesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
146. 146. Eight.
Ka anyị rịọ arịrịọ onye nwe anyị Yesu Kristi, anyị enwetala agbamume site n'oriri nsọ nke a anyị natara. Biko, anyị bụ ndị jiri osisi nke obe gbapụta na ndụ, ji umeala rịọ ka idubata anyị n'otito nke mbilite n'ọnwụ gị, onye dị ndụ na-achị ebi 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 ebi. Amen. Ana m ekiri onye na-akọmandị ndị kwaya tata. Ị na-eniye, ọ bụ ya gbaba agbaba, ọ bụ ya febe efebe. Okpu ovu dị ya na-arụ. Nsị biko ka anyị kụpụrụ nụ ha aka. Daalụnụ, jisi n'ike. Anyị lotekwa oghere ka dị onwe ezinụlọ ma otu ọbụla ma onye ọbụla kachakwara ime monetary bazaar nke anyị mere Thanksgiving. Ụzọ ụlọ ụka dị emechi emechi. Onwe ndị dị etu a, anyị nwere ndị dị etu a, kịta bụ oge ya. Anyị enwekwenaghị, anyị na-aga n'iru, ma ọ bụ ihe dara anyị niile ka anyị gbaa mbọ hụ na anyị nwere oku anyị n'ụlọ ụka anụnwa ka anyị na-akwalite ihe. Onwe ndị dị etu a, ha jebe n'azụ, unu chọọ gburu ehi, a ga-enye ya unu. Ndị Iwenetines Night of Columbus, ha nwere Bexel, ndị na-abata si ebe a were bata, ya afụ na ha akwado na-eche anyị ka anyị gbaa mbọ hụ na anyị sọpọtụrụ ha ma ọ bụ na agbasaa. Enwere Bexel ma ọ bụ na agbasaa. Aloy na Yukeri Udeze ha nụ ya, ha kwụrụ ọtọ. Aloy na nwunye ya Yukeri Udeze. Aloy ma na ya afụta na ọ bụrụ na ịdị ọcha ka ma ya afụghị ebe ahụ ka afụghị ọfụma. Ya, Aloy na onwe ya adịghị happy na ọ na-amụ amụ kịta. Mamụ ya arapụrụ ụbọchị ụka gara aga. Mgbe ọ kpọkwana m, o nwere ka onu dị ya, mana etu nsi efu ya tata maka ihe m gwara ya bụ mamụ ya dị 95 years young. So agwa m ya sị ya na akwa ọ na-ebe nwere ihe ọzọ, nọọ mmanya mma na-aṅụ ma mbata na biye. So ọ bụrụ na o nweghị ego ya ka jee chọba ebe o debere na anyị aṅụrụ ya mmanya soro ekene Chineke. Ọ bụ eziokwu na mamụ ya arapụ, ma mamụ ya biri ogologo ndụ, ọkwa na eziokwu ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka anyị malụ ka anyị si eme onye ọbụla onye otu anyị nye dị etu a metụtalụ n'ụzọ abụ n'ụzọ, ka anyị gbaa mbọ hụ na anyị beriwere ihe ka anyị si eme. Daalụnụ. Agbasaa ụka, ndị bịara onyinye tata tụrụ mma saa gbasaa na ha zuru ka eme na anyị bịaba ebe ha nọ. Anyị makwalụ ka anyị si eme. Ụmụaka gasịa, ndị okenye unu esobezie na ha dị nkwadebe maka onye ọbụla. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a, ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. Biko ka anyị kụpụrụ na ya aka, anyị na-anya n'aka nne m, unu ya afụ tata bụ ụbọchị izi. Nekwa anya n'aka ekpe m, enwere ndị dị etu a, tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a. Anyị na-ekene unu, na-asị unu daalụnụ. Any other time you are here, please come back to worship with us. You are always welcomed. Anyị wee na-ekenekwa ndị niile na-enye aka n'ụlọ ụka anụnwa. Ka anyị na-ekene onye ọbụla, ka anyị na-ekenekwa ụkọchukwu bụ ya du anyị na maasị nke tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Ka anyị kụpụrụ na ya aka.
daalụnụ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Labanụ misa gwụsịwo.